nwanne m chemakara gị niile, nwanne nchemakara gị niile, nwunye dị m ụdị njọ niile, were gụrụ mmiri m ga-enye nwa niile. Nwere nkuru mmiri m ga-enye nwa niile, ọtịmokwu ọya ụgbọ mmiri mmiri nwa niile, eje m ịchụ iyi ọsị m echụla iyi niile, eje m ịchụ ọba ọsị m echụla ọba niile, isiri gịnị niile, eze ọba niile, mmiri bụrụ amụma koro n'eluigwe. Ụmụ Igbo ekene m na ama m na unu na-eje ka unu gbapụje wọchị ha bọọlụ ndị Naịjirịa. Nsị ka m mara ndị nwere okwukwe gbanyere Igbo, onye ka m ji wee chere mgbe a na-agba bọọlụ ruo, mana ya agaghị emegide ihe a bọọlụ agwụ. Unu ewe n'iwe na aja ọsịrị m ka m ndị mara ndị ga-ahapụ bọọlụ ndị Naịjirịa bịa wọchị ya ndozi ọdịnala, ka ndị ga-wọchị ndozi ọdịnala hapụ bọọlụ. Onye ka ji wee hapụ ya oge, mana nsogbu adịghị ụmụ Ibe na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na ya ekego na-eke kee n'orie kee na afọ kee na nkwọ. Anyị si udo ga-adịrị ụnụ ndị ndozi ọdịnala ebe ọbụla ụnụ nọ. Chienụ ndị awọnịnị mgbe ọbụla m buru telefonu ha onye nwa anwa kpọkwa dis line again, ibu ihe m ga-eme ya pịa pịa jango. Ụmụ Ibe enwere ihe m ji wee tinye ihe a m tinyere maka na ụnyaahụ achị m na anyị ga-ekwukwa okwu ahụ agwụghị agwụ bifo m pụọ, mana nsogbu adịghị na anyị ga-ebidokwa ebe anyị bidoro ụnyaahụ maka onye nwere ajụjụ. Ihe anyị ji wee bịawo ndị ndozi ọdịnala ama ma ndị mmadụ ọmakwa ọkwa ifuru doctrine dị mma for development of the society, mana the problem bụ ịghọtara ịmara victim anyị bụ today for religion Christianity bụ because we don't understand the doctrine. That is the ọwụ na Christianity adịrọ mma. The problem is we don't understand the doctrine. Onye ọ bụ problem. Ma Islam or ma Judaism, enwere nke anyị ghọtara, even our own omenala we don't understand. That's why ndị be anyị na-confuse this doctrine with reality, because in their mind ha ghọta ha ihe a na-akọ, they don't understand. Bimakwado asụsụ isi na-asị kpọrọ nwatakịrị na-amụrụ ọfụ, take the person to Japan. That child ga-asụ Japanese moto, you don't know. That child with Japanese ka ọ ga-asụ moto. So all those things eji wee zụọ anyị taa is only what we know. That is the problem. So ihe anyị bịara dị ezigbote mkpa na ndụ onye Igbo ọbụla. Ihe anyị bịara, why we came is important in the heart of every Igbo man, so that you can differentiate between theology and reality. Nekwa n'anya Amadioha bụ Igbo ka ọ bụ Igbo language, but ịjụ onye Igbo kedu ihe bụ Amadioha, you cannot tell you ga-agwa gị thunder and lightning. Jụgodo onye Igbo tia ka ihe wụ thunder, ọ mara ihe wụ thunder, ọ ga-achọ nke ha na-agba n'elu. Ihe a na-agba n'elu wụ thunder, then what is the source of it? Ọ sị gị lightning, isi onye Igbo gịnị wụ lightning? Lightning bụ English, thunder bụ English, lightning bụ English. Can you properly gwa m ihe wụ thunder n'Igbo, gwa m ihe wụ lightning n'Igbo? You cannot. But isi Amadioha, God of thunder and lightning, how can you tell these things in Igbo? Okay, ọpọpụ na ndị nna nna anyị ha ji eme doctrine, because m gwara unu na this doctrine is because there was no book. Akwụkwọ a na-ede ede adịrọ that time. So the only way to keep this information is through practical ways. That is how the culture came into being, because through the practical ways oh shit, ndị be anyị amaghọdị na this energy ị na-afụ, na this energy ị na-afụ solid energy a bụkwa the same thing in particle small energy ị na-eji eche uche.
enwe ihe na-akpọ energy splitting, because iweta energy in bulk, you have to split the energy, select good ones, strong ones, bond them together. A na-eme ya eme. Ọ bụrụ na ị mara about these things, you can never know how they work. That is why anyị ji wee nọdụ ebe anyị nọ today, because why? Energy fusion, ị na-anụ maka nuclear energy, this thing. There is no different energy in the US and in Africa. Enwere different energy in the US and different energy in Africa. No. The same energy in Africa is the same energy in Europe, the same energy in US. So no different one. The same energy eji eme electricity is the same energy eji eme everything. If there is no this doctrine, there won't be practical science, because this doctrine is based on mind cultivation. If you can work in the mind, you study them, you can apply them physically. Yes, that is why I bịara ịkọwara ndị be anyị the reason why we fail, because we don't understand this theology. All of them, ma omenani, ma ọdịnani, ma ụka, ma Islam, ma Judaism, you must understand their basic principles so that you ga have victim of it, your children ga have victim of it. Your own way of life, you must understand them and understand that it's a culture for commerce, culture for development, culture for discipline. You must know the reason why they have them. About just in a celebration, what is the need for the celebration? What is the need? So these celebrations now, without any impact in my mind or in my behavior or in my life, what is the essence of doing it? Okay, the essence, it makes no sense. If this thing doesn't have anything to do in your children's behavior, what is the essence? It's just because it's not, if you do evil, I don't say will kill you. Nigeria, when the police, people still go and arm robber, but there is police everywhere. So opera about when the policemen were police in Europe here is very hard to see a arm robber on the street. Very very difficult. And when you call the police, I know deal, but only arm robber gaff. Why? So opera about men when security or no security cage windows, you know, is because this child is not properly educated. The child is not properly educated. That is why that is the reason why at the first place. So ime omenani abụrụ ije ọsọ buru bangolo na akụ bangolo or na akọtu. No, it must be based on the mind of the people, to restructure the mind of the people. So all na these things in eme abụrụ for these things, my brother, it has no meaning. No meaning. If there ọbụghị ụka church a na-eje church, do you think that ọwụ na-enweghị any reason why they brought this religion? Why ndị be anyị ji wee na-eje there? Ọwụ na-enweghị something coded to it, because they promised them eternal life after death. Omenala gị, what do you offer your people? Why should people go there? This side in Christianity, they have afterlife in paradise. Jesus will save them. Jesus will do everything for them. In Omenala, what do you offer? You see, that's why I asked you the question, because it's a strong question. What? Because you put business, you just to put shop, you make a shop. If that area is not attractive to people, they will not come there. So before in lay these doctrines, you must understand them and how to sell it to your people to buy them. Omenala abụrụ maka okenye. Omenala maka nwatakịrị amụrụ ọfụ. Then if you fuse this nwatakịrị, onye ka ndị Igbo na-asị ịgba afa.
ndị nkịtị cannot understand because Igbo na-asị ịmụ nwa abụrụ give birth. Ịmụ nwa is to sharpen the child, but people gasị na give birth. Another one again, ndị Igbo si gị gbaa afa, ihe ọ na-agwa gị bụ go and fuse this child with direction, but ha use it in another level so that ndị nkịtị agaghị aghọta. So n'iyi ụwa, all those things wụcha ihe ndị Igbo code, but the real information dị ebe ahụ. So ọ bụrụ na ị nwere all this program to bring this child, because ama nwanne nekwe anya omenala ya bụrụ maka okenye is doing omenala so that nwa ya asị na nne ewu na-ata agba, nwa ya na-ene ya anya. Nne ewu na-ata agba, nwa ya na-ene ya anya. So ihe okenye na-atara agba ewu bụ ka nwa ya na-ene ya anya. Ọ bụghị ka nyanwa na onwe kwesịrị ịma na ihe ọ na-eme bụ just to educate the child. That is why anyị ji eme burial ceremony. Nwaanyị a na-anụ ihe anyị ji akpọ ya ịgba nkwụ nwaanyị nwere reason. Anyị ji akpọ ya ịgba nkwụ nwaanyị. There is a reason for it, because the message of ịgba nkwụ nwaanyị is not in traditional marriage, but is a message. It's not in traditional marriage. The message of burial ceremony is not about people who are dead, because nchegharị adịghị na nini. All people who are alive, but now even enwezikwa ihe anyị na-eme ma mmadụ nwụọ. Mgbe mmadụ nwụọ, onwe ya na-akpọ okonna nwere ihe ọ pụtara. Of the same word aha bidokwere na okorobịa. Oko aha represent something in Igbo language. You got that? So ọ bụrụ na ịghọtaghị all these things, how they work, that ịmọrọ na enwere 4 levels of education in life. That the first level aha bụ omenala ahụ kwesịrị ifuse nwatakịrị ahụ eji akpọ ya ntara akara. Mana now okenye ga-eburu nta akara na-akpagharị as a way of life. That is why they are good for nothing. You got that? Because ọ na ị gaa the first chapter, the same knowledge can aga. That is why if you go to hospital of Western hospital, the same name given to biology is the same name in the Bible. You don't know. But all different level of education can happen. Why they have 12 cranial brain, they have 12 tribe of Israel in the Bible. They have 7 spinal cord. They have 7 weeks of the day. They have 7 angels. They have 7 crana. So all these things aga first kụziere gị na theology. After theology, akụziere gị as practical science. After practical science, you graduate. After you graduate, you gbago as master. But all the same information keep flowing. So all the same thing, but in a higher level of it. So omenani kwesịrị inwe 4 levels of it, so that nne na-atazi agba nwa ya na-ene ya n'ọnụ. So ị na-akpọ nwa gị eme those events and those practices ị na-eme abụrụ because of na ịmaghị ihe ha pụtara. N'ọwụ ka nwa gị nwee ike inwe direction. Mana kịta mmadụ ga-eburuzi ordinary mythology na-aga believe na meat bụ eziokwu. Meat onwefọ nwatakịrị ya ofe ụmụazị ka a na-emere ihe so that nwatakịrị ya gị akwụkwọ ifo ụmụazị a na-akọrọ okenye ifo, a na-eforo okenye ifo. Ịma na okenye a na-eforo ifo okenye na n'iyi, okenye a na-akọrọ akụkọ ifo okenye nara n'iji ụnụ amarọ. Mana kịta ndị mmadụ dị sentịn because ngwa gị nye gị example nkwa aga aka ngwa gị ebe ị ga-ada. The reason why you go to church and believe Jesus Christ because you don't understand. Ihe a bụ akwụkwọ ụmụazị. Jesus Christ way is for children because is ordinary ifo. So ihe a these people na-eme today as omenala is akụkọ ifo ụmụazị. We do it as adult to make the children have a life. So ọ bụrụ na ha gacha that first stage by second stage, this same education should be changed through the teachings, because enwere kwesịrị inwe ebe ha na-eje for teachings.
during the age 4 steps, but anyị nwere any one of them. We don't have them. anyị nwere first stage, anyị nwere second stage, anyị nwere third stage, anyị nwere fourth stage. All dịkwa na the doctrine is there, but our own laziness cannot even let us go and look for it. You got to go. So that's why ji gwa gị na change abụrụ just so you have to. You nwere any option to change than the change, because there is only way out. There is only way out. You have only way in, only way out. So ọ bụrụ na ị chọrọ ịpụ ndụ as a human being, because as you are, you don't have any direction. Being a spirit, can't say go on last time. Chineke is nothing but psychodynamic force and the form, wave and the form. Pure truth ka na agwa gị. So for you to believe in that Oduzi Amadioha and this thing will thunder and lightning, if you do something in the village they will kill you, that shows you don't understand it. Ihe ahụ theology is for nwatakịrị ntakịrị nta na akara all for nwatakịrị. So nwatakịrị ahụ gafezie the stage of nwata. Enwere age, because eze by nature eze nwere time o ji epu. First eze nwatakịrị ọ na-eme amụ ya opu eze, mba. Nwatakịrị mụrụ ọfụ o nwere time o ga-eji epu eze. So nature nwere time. Eze nke izi aha na-ada with one age. Everybody in this life the same thing. Ụmụaka niile enwere someone nwere ike by coincidence, but eze nwere time o ji ada. So nwatakịrị mgbe ahụ eze aha na-ada, nature tell you something. Now this nwatakịrị is changing. O nwere mgbe o ji agba aji ahụ, o nwere mgbe aji akpụ ara. So these things is a process of education in life. It changes. But no, we don't understand them. Anyị aghọtara ya, mana anyị na-asị na ihe adịghara. How can ihe dị? When the spirit has no direction, you don't know that unless you give direction. If you don't give direction to a spirit, one day you are going astray. That's why you see the killings in Nigeria. It's not by surprise. Can't we go 2022 the shaking is coming, because every particles must go under decay to give birth to a new life. That is natural principle. Hegel is a Hegelian dialectic. It's a study about nature, how nature operates. Pure truth ka nna agwa gị. Africa ga-afụ new system from now till 2022. Unu ga-afụ new development in Africa. But the problem about new development, no, that new breed a get breed out, get their condition. Do they still understand, or ha ga-ebidokwa n'isi ebe nna ha kwụsịrị? Ha ga-ebidokwa n'isi ebe nna ha kwụsịrị? That is the answer, and that is the question. So now kita na onye nwa bụ the time. Kita ugbu a ndị na-agụ egoti ugbu a bụ oge echi dị anya, ugbu a bụ oge eji anara mmadụ nke ọma, ugbu a bụ oge. If you fail, ị na-efail n'onwe gị. Only those who align themselves with Ndozi Odinala, because our teachings is not anywhere. And onye ọbụla bịa na Ndozi Odinala can never regret. We say it. We back you up with everything. Ị gaghị abụ onye nkịtị n'ụwa ụwa gị. But I ga-make sure na nwanne, as you give you shall take. Ị gaghị abịa ka ị benefit just like that. No, you can reap what you sow. If you sow orange, you reap orange. You cannot come here and tell us what to do. Nonsense. Get out from here. Ndozi Odinala nwere process, but what we promise our people that believe in this fire movement that they can never regret. Ihe abụrụ movement ndị nkịtị nwa ngwọrọ mba. Ihe a movement of fire. We understand electromagnetic process and element, every element based on that Amadioha, based on that Chukwu elemental force. Amadioha elemental force, which we know them. Chineke, we know them. Ekwensu, we know them. These are forces of nature. We know how they operate. So I have egwu or nonsense. Here I to put this our omenani n'ọdịnala Igbo life and direct
and onye ọbụla kwu nọnsensị bịa ebe a anyị tinye na katapọt anyị agba ya anyị gba ya ọdara Cameroon, anyị tinye na katapọt anyị agbakpuore ndị Cameroon. Tata abụrụ mgbe ichere mgbe mbụ ndị mmadụ mebisie Igbo culture for nonsense. Ikwu da nonsense bịa anyị tinye na katapọt agba kehụrụ ya ndị Muslim na-eme. Imere this nonsense bịa na awa dog, ihe a ndị a na-eme ka a ga-eme gị. Ihe a ndị Islam na-eme ọ ihe anyị ga-eme gị that time ma ọ bụrụ na ikwu this nonsense bịa here. Ọ bụrụ na ị chọọ ka ụmụ gị pụọ ndụ, don't deceive our own children. If you want to deceive your own, not our own. Ịma ha ni deceive your children always ozuo m ochi. If your children is not well operated, tomorrow my children will become victim of your children. Don't you know that? Ọ na ịmara na ọ bụrụ na ezuo nwa gị azụ, nzụọ nwa m azụọ, nwa gị abịa zuo nwa m ochi. So for me to protect my child, I must chase you away. Ịgbara. So don't you know that? My future child will be protected. So onye ọbụla na Ndozi Odinala must be protected 100%. So in all we have na build up something that will protect you and your own unborn children. So ịnwụzie ịnọdụ n'ala ini ị na-ekwe oyoyo, ọ bụghị nke ga-eje n'ala ini na-ebe akwa. We don't believe in that nonsense. So ọdịnala Igbo bụ ebe ị ga-eme ịgbakpute inwe isi oyi ọgwa nke ndị nkịtị. Ọdịnala Igbo nke mere understand na ị na-egbu ọkụkọ, ịma na ị na-egbu ọkụkọ ka ị taa ọkụkọ. Ịghọtago? Ọ bụghị nke ị na-eme believe na ịgosi ọjị Chukwu arụ ọrụ gị ọrụ nonsense. Your aka adịghị ọcha. So the mind is what we are saying. Aka gị dị ọcha bụrụ na ị ga-anọ ka mmadụ tie gị ihe gba ya nkịta, ọ bụrụ eziokwu. No. Every force of nature nwere ihe ha na-arụ from A to Z. Naturally, every force of nature naturally nwere ihe ha na-arụ, all of them from A to Z. So you don't invent anything. You just ije ebere ụdị ka iweta ụtara ahụ buru ibu. Ihu ka ị na-esi ebere ụtara ibere ikpọ ya ọ dị ihe ụtara ị na-eno onweghị nke ha na ya with the same size. Wọchị ya ị na-elo ụtara, wọchị ụtara ahụ ị na-elo o nwere nke ịkpụrụ kpụọ ya the same size. Enwere and nwere ike ị naghị enotice kpụọ dị ikpụ ụdị ụtara iche ino enegori size ya anya, no single one nwere the same size. Mana ndị be anyị adịrọ focus, that is the problem. Onweghị, if you build anything based on fire, ọ ga-agbaze everything. You don't have to compromise. So your God must be the God of conqueror. God must be God of conqueror. That is what God represents. A ruler, a governor. God govern. So how can your God be begging for savior? Are you mad? Nakwala. Save of what? You have a doctrine for nwatakịrị. Nwatakịrị na-eche savior. Otozi ọgọ savior. Don't you know if you master yourself, you become savior? Mgbe ahụ nwatakịrị amụọ na Messiah. You don't see na anụkwa ihe na-asụ. Amụọ na Messiah. Nenu nwa atụrụ nke Chukwu. Nenu onye na-egbochapụ nje kere ụwa. Kwa ihe ha kwuru ọsọ m kwuru ya. Otozi ọghọ Messiah na ọkwa Jizọs bịa gọzie Messiah for savior mgbe o toro eto. Nna na-ekwere m anya ebe a. So why can a grown up man agadi nwoke na-achọ savior? Papa mmadụ na-achọ savior. Agadi nwoke na-achọ savior. Hey, Chineke mekwere ụlọ ebere dị anyị. Nna anọkwa m na that side o. Kedu ka onye toro eto ji asọ savior? Messiah. Mbanụ na ụmụ ibe. Ọ bụghị ụta ka esi eme. Ọ bụrụ na ịghọta ihe omenala Igbo pụtara, ọdịnala Igbo pụtara, I don't think that na ị nwere ike ịhapụ ya jebe ebe ọzọ. Maka ihe niile zuru oke n'ime ya. Nwanne ifi ọwụ na ịtọpe sọsọ Chineke, ịtọpe Chineke, even agbara fusion. Na nwanne gogodi je google nuclear fusion. See the definition. This is agbara. You have the definition of agbara. Oh, ihe agbara pụtara nuclear fusion. Mana ị na-afụ agbara asị ndị mmụọ. How can you study it then? How can you know the benefit of it? Ịmana that thing electricity na-afụ today. Ịmana agbara. Ịmana electricity agbara. Then
How can you know how to build light if agbara for you is a evil spirit or spirit? What is spirit for you? Have you ever think of studying what is spirit? Mba. Ụmụ ibe, onye nwere ihe ọ bụ enwere ihe ọ na-akwafu. Onye nwere ebe ọ na-eje enweghị ebe ọ na-eru. Ọ bụrụ na ekwensu for you bụ devil, then what is power? No control without power. That is why every government have police, military, because that's what power represent. That is what power represent. That is why they give you in Igbo theology omenani. Ha nyere gị those things at theology so that nwatakịrị ga-ama. That is why ha ji wee kpọọ ekwensu God of war. You see, I've been proven right. That's why you wee God of war, because all power ka Chukwu ji eje ọgụ. Ka ihe Chukwu ji eje ọgụ power. So power ahụ bụ dos ka o wee kọnka ndị gbarịa alụkwaghị. So onye nwe mere electricity a na-akpọ ya power generation, to generate power. How do you generate the power? You have to concoct and fuse different energies to give off this power. So ekwensu for you are not devil. Man is ya. So in theology, I mean he devil. Even in theology self, it never means devil. You refrain from it because power is dangerous. Control the power, circumcise the power. Only use it when it's necessary. Power can only be used whenever is necessary. All we have ekwensu, reframe or copy, because choir ebe a na-ekwe ukwe ekwe bụkwa choir. Repeat what master does. Choir a na-ekwe ukwe, ndị na-ekwe ukwe ekwe to repeat what the master does. So what are the master does? Look at the master here. The master is the human body. Ị na-emeri nri enyụọ nsị, heat eme gị, nsị ahụ ị na-anyụ ma heat na-eme gị ma ihe nne. Repeat it. Practically, you nweta the same thing your body mere. Because enyụ nsị wụ another creation. Ịma na ike wụ strength. Ike okwu ike eji anyụ nsị ike. All strength. That's why they pull the nsị na ha afọ ya ka ọ na-epu ya. So but anyị nwe aghọta ha na asụsụ anyị dị omimi. Asụsụ ndị Igbo basic science ka ọ bụ, mana anyị ghọtara ya n'ụzọ pụrụ iche. Ekwentu devil, Chukwu God, Chineke Jesus Christ, Amadioha nke nwana ekwugheri ya nwanne ihe adịrọ mma. Ọ bụrụ otu a ka esi apụ ndụ, biko ọ bụrụ otu a ka esi apụ ndụ. Ọwụ na nwa gị na-amụ amụ na ị na-achọ ịnụ nwaanyị, young boys chọrọ ịnụ nwaanyị chọrọ ịpụ ndụ. Ọwụ na ọwụ desi ịta ọjị igbuo ọkọ gbuo ewu n'ọnya maka iji anụ nwaanyị mụọ nwa jee ha amagha m ihe mma agwa ga-agwa ke jos nọdụgodo anị burugodi mmanya n'aka na-aṅụ chegodo echiche. Nwa gị jos think godi about your child. So nwa m pụtakwa echi na ọnọdụ ihe ndị si na Mali bịa na ya tigbuo ya maa ya aka ntị na ịnọdụkwa na-asị where is security men ka ebe ha nọ. Ọmaha ede afa ya, ọmaha ede ọmaha anyụ ọkụ nkịta, ọmaha ka esi arụ mụ ihe ọma ka esi arụ. Ụtụtụ oburu ọjị pụta ekene ori na afọ na nkwọ okwụsịa nọnsensị ọ naba gbuo ọkụkọ si ya na-elochie olosie chie gbuo ọkụkọ nke ahụ aga. Nwanne ka eko ga-esi akwụ ụgwọ ụlọ, ka eko ga-esi eri nri, ka ihe ọ ga-contribute na the society ọ nọ n'ime, ka ihe the child ga-contribute na the society. Amụkwana anwa gba nwa gị destiny. Ihe ahụ not natural process. Ụmụazị amụrụ ọfụ natural process. Ọ gafe ha 7 years, the teachings changes. Ndozi Odinala nwere 4 levels according to our ancestors. Ekenori na afọ na nkwọ 4 levels of teachings. So every level mgbe ọ bụla nwatakịrị chenjiri, nwatakịrị bụ nwe eze ka afọ o ji enwe eze. Ọ bụrụ na ịghọta ihe m na-ekwu, jee jụọ ndị nwere eze izizi ka afọ ha ji wee nwee eze. Kemgbe eze ha pụpụtara, ndị kpụrụ ara kemgbe ha ji kpụọ ara, kemgbe nwaanyị bidoro na-afụ menstruation ya for the first time, kedu the age? Ndị gbara ajị amụ kedu mgbe ha gbara ajị amụ the first age?
you have to follow nature, principles of nature. Whatever they do, you do. When you are sick, you seek for medicine. So one day. So ihe a na-ekwu ewu ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe.